Afa m bụ Maazị Aneke Onyebuchi. Anọ m into stationaries ya na ihe printing. Ihe gbasara presidential grant ya, oge m fụkwa the message na Google search, obi emewe abịakwa m inwe obi abụọ. Ọ dị m ka ọ scammers n'anya, chekikwa jụchie ese ihe dị n'otu, ihe dị n'otu a na eziokwu ka ọ bụ. Nweta feedback n'ebe ma ụmụ ndị ka m wee mara n'ihe gbasara tech, asị m mba, na ọ dị real. Afa m bụ Ibekwe Uchenna Cynthia. Ahịa m na-azụ bụ ahịa foodstuff, tin tomato, groundnut oil, Maggi na ihe ndị ọzọ ejiche eshi stew. M na-anọ n'ahịa Abakpa. Mgbe m fụrụ link ahụ, obi m gwakwa m nọọsụ scam o. At a point, m sị mba, let me summon courage na no harm in trial. Nọ mgbe a ga-asịzi m share to five group, nwee ma na ọba gị ihe scam. Afa m bụ Agụ Ernest Chiemere. Ana m eme POS. Ka m si wee nụ maka ya bụ na enyi nwanne m nwoke bụ ihe gwara ya maka ya. So nwanne m nwoke ahụ fụkwa na ọyọ ya adị m mma, wee nyekwara business m aka, wee gwakwa m maka ya. So ya mere m ji wee register and then kpọkwa m maka ya. Few days, nweta message from Bank of Industry Nigeria. Ha sị m bịa mee capturing. Nje mechie capturing n'Enugu East Local Government. O metu after one week, nwetazie 50,000 naira grant from federal government. Dịka ego ahụ bara m uru ọfụma ọfụma, ego ahụ bara ezigbote uru. Enwetago m ego grant ese enye 50,000. O nyere m aka ọfụma, ego a nyere m aka ọfụma. So obi dị m so aṅụrị onye si enweta dị ego, jiri ya gopụta ụmụ obere obere ihe ga-eme m ka aka hapụ ibu m na business a m na-eme. So a na-ekene a president, a na-asị ya deme, daalụ. Nwa feel na this presidential grant of 50,000 na ndị ofitiri more, so ndị POS, because so nwere some ndị na-abịacha sometimes, ha sị na m enwe cash, nsị na m enwero. So nwa jibe ebe 30 40,000 eme ya, ntikwa ya 50,000 kịta, ọ gbagotere nnukwu. Ọ dị enough, ọ ya serve more customers, wetekwara m ndị ọzọ. Adịkwa m happy maka ihe president anyị wetara, onye isi anyị, nke ọ na-enyere ndị na-eme business aka.